enwelu m enyi nwoke mụ na ya na-abụ na-abụ, mana this guy abịagobe nna m dọ mmanya n'isi m. Ịghọtara na in fact ebe the relationship bidoro bụ from mama m na mami ya, papa m na papi ya. Ịghọtara na so fa wee chọọ ka fa jikọọ this relationship nya ka ọ ka na-aga o. So nke diọkpala enyi fa nwoke wee sị na ọ ga-anụ nyanwa nye ekwelụ na-adọgo mmanya n'isi fa na-abọ n'anyị. So ịgbagolu ka afa kwadosie before wee mee ha. Ọ sị m na ya lọvụkwa the guy na the guy lọvụrụ ya fa nna nna ayị ọ na-aga ọfụma. Everybody maara na fa ga-anụ. Ụfọdụ na-akpọzi di ha di na nwunye. Ịghọtara na ehe. Ọ sị m o wee ruo one day ya wee nwee ife mberede okporo ụzọ. Ya jiji afịa o wee nwee ife mberede okporo ụzọ. So enyi nwoke gbalụ bịa tie ebu egie wee cheki bie cheki gide cheki sie nye. So doctor wee sị na a ga-eme ya 4 operations na 4. So 4 times maka na ada eji ije o. Ịghọtara na maka etu the things wee kurikosie. So enyi nwoke bịa na-enye nnọọ support. Ịmagoro na-abịa na ele ya. Eme the first one. Ọnọlụ emegide the first one mesie. Ịmagoro mgbe a pụtara enwere much difference na the operation eme. Ọ sị m ọ na-abịakwa o mana before eme nke abụọ ya like 2 weeks before eme nke abụọ ya frozia emesie nke abụọ buputie na ebido n'ọbana. Ịghọtara na so doctor sị na ọ fọkwa 2 more before ya wee dị mma. Ka enyi nwoke kpọzi anya na phone cha ya na-akpọkwana ya ọ dị pik. Ka ọ kpọzi anya na phone cha ya na-akpọkwana ya ọ dị pik. Ya na-wonder kedu ihe ọ bụ kedu ihe ya mere ọ maka na arụ adịrị ya na ya amagolu na mgbe ekwuru operation na-anọ ọnụnwa na ụjọ tụrụ ya o mana ya mara na ọ ga-agbarapụ ya ịtụ afọ ọ bụghị ịghọtago. So emesie nke abụọ mee nke ịtọ mesie nke ịtọ na ebido jebe ije ofu ofu. Ya na-ajụkwa na-asị kedụzi ya dafụ enyi nwoke abịa mami ya sị ya na ọ kpọkwanụ na ọ sị na ọ jụrụ ọra which mami ya gwara ya twice. Ịghọtara na ya na-asị ka ihe ọ na-akpọziri mami ya instead of ịkpọ nyanwa na ọ kpọrọkwa ya wee mee nke ịnọ mesie nke ịnọ ya wee dọ mma. Ịghọtagoro mana ya ka nọ n'ụlọ ọgwụ na-ejezi back and forth na-ejezi back and forth. Ịghọtago ọ sị na ihe a na-aga from ije check-up ruo one day mgbe a na-echekisi ụmụ vitals nke ọka na-alụkwa ọlụ nke ọka na-alụkwa ọlụ. Ịmagolo dọkịta ọbịa ọ na-afịatụ ya aka anyhow. Mgbe ụfọdụ na ya na-efe ile na ọ gafere ụdị aka eji echeki vitals. Ịma na atọchi aga aka vitals tọchi aga aka nna na ị ga-ama ya mana ọ gafere. Ịghọtago ịmagolo mgbe ọbụla ọ na-afịa nwa aka ebe dị anya uche ya na-adị ya ruo one day jee n'ọfịs ije fịa fana abụ susu ọnụ. Olukwe the other day o chenjieli ebe ya nọ bujie na private room si a na nsogbu adịrọ. Ịghọtago mbọsị o nwere night ọbịa there from there fana abụ akwụwakwa o from ịkwụ fana abụ esebe ibongi. O nwere bọsị ya jee n'ọfịs ije fịa fala ofe esechela ibongi. Ọ sị m nne because of that na appointment ya da agwụzi agwụ maka na ya na dọkịta ayịbago. So kwa mbọsị na ya nwee check-up kwa mbọsị ịnụkwa ọnụ na ya nwee fọsọ na-esọjọn n'ikwesịrị ịma. So mana ya jee appointment na-atọ na ebe ọ wụfe ibongi o ofuke bụ appointment mana na ịmagoro ebe a na-ese ibongi ka a na-echekisi ụmụ ife a. Ọ sị m this guy wee sị enyi ibongi gbalịa isi coil na ọ nwere ebe ọ mara akpatụ aka nya masef na enyi nwoke na-amụ akwụkwọ a. Ọ sị m up till this moment enyi nwoke akpọbekwe enyi nwoke chekibekwe on how. So ya na abụọ yabazịa fana abụọ na-ayị mana ọ da abịa befa mana mami ya mana oge ọbụla na ya na-eje ụlọ ọgwụ. So anọgide one day the guy sị na ya chọrọ ịnụ ya. Ya sị ọ sị ya sị na ya chọrọ ịnụ ya. Ya kụjasịla akụja mana ya bụ the happiest woman on earth. Nne ya dị very happy. Ọ sị m nne as a happy girl na wee gbala ọsọ wee nalụ wee gwa mami ya. Mami ya sị ọ sị gịnị na o nwere na nke a ama mme na dọkịta ama nne ya. Ya sị ya ọ sị ya na nke a ama mme na dọkịta ama nne ya. Ka a na-ekwu na papi ya si n'ime ụlọ pụta o. Papi ya wee sị kedu ihe ọ sị anya akpụli ya kọkọ gheribe. Ọ mara na adọla ego n'isi na ọ bụkwa na ọ na-emeghelu dọkịta ọkpa na ọ bụkwa na ọ dị ime na dọkịta ama nnukwu ya na-ekwugo. Ya
sị mami ya kedu ife dọkịta ejire ya anụ ya ọ sị ọ nịrị ihe ya kwu na-adọga mmanya n'isi na-amagolo onye bụ die nya wesị ọ bụ nwoke abandon ya n'ụlọ ọgwụ after the first surgery ka isi na ọ ga-anụ ya aka jụrụ ese luo taa wanyị ya ma efe ọsọ ọ sị na ọ bụrụ na ọ dakpụ ya na ọ na-akpọ nyanwa ya sị ya ọ gịnwa ka o kwesịrị ịkpọ na enyi m nwoke ka ọ bụ na ọ bụrụ enyi gị nwoke as long as na ya dị consign na o mere abandon n'ụlọ ọgwụ mara ya sị ya na ọkọsị owele ntị anụ na-ekwugo na gịnị mere no this guy ya na ya a na-ekwu papi ya sọpọtụ onye ahụ ọ sị na ọkwa ebe esemokwu ya na parents ya nọ wee bido kwa mbọsị mami ya na-agụ die kwa mbọsị mami ya na-agụ die ya wee pakọrọ ngwongwo ya na-abịa the guy ya na the guy biziela ịgbakọrọ ọsị m olu one papi ya wee kpọọ anya sị anya bịa ya wee naba wee lụọ wee nọrọ ka anyị na papi ya kwu okwu ka anyị na papi ya kwu okwu enyi nwoke nke abandon ya n'ụlọ ọgwụ bata ya agbagolu na ihe a bụ ka anyị na ya na-abụ wee fụ ọsị m nyesi tu na ya anya tụpụdịrị ọnụ ọsị ya ịrọkwa ya ka ya na-ajụ na ya chọọ ka ya maa ka o mee ya wee sị ya na ifugo m mfugo I'm fine you are fine ọsị ya ma ọ na-ese okwu ya sị ya yes na ọ na-ese okwu yes na ọ na-ese okwu o wesị ya ka ekwe n'ife a mere ka ekwe n'ife a mere ememeli ajọ ife na ya nụ na ọsị mami ya na ya da akpị ya mana ya na-akpọ mami ya ya wee sị ya so na ọ gị na mama m na-ayị ọ gị na mama m ga-ebi kedu ife iji akpọrọ mama m ịmara ebe ụlọ ọgwụ nọ na ya dọ kedu ife ijire wee bịa wee fụ m ọsị ya na ya dọkwanụ bizi ọsị ya continue being busy na ya chọzi in fact na enweghị enyi nwoke ọzọ chọrọ ịnụ ya nụ and na onye nke afọ ka a chọrọ ịnụ ọsị m this guy ya dakwa na ana yaba biko na ya dọsọrị nna anyị bie no mistake ya jikwaba eme nna ya jikwaba eme ibie ya sị ya na ya agwasịghị ya na ya chọrọ ọsị m na ọ bụrụ dị the guy bụ nsogbu ya na ọmami mami ya na-abasị na nke a ama mme maka friendship ya na ndị anụnwa nwere papi ya nwere ọnụ okwu asa eme anụ duto na ife mami ya kwuru na-eme ya wee nọsịa wee na after 2 weeks ya wee jebebe be that guy na-ejebebe ha wee bata so mami ha wee fịa wee sị ya kedu ife ime ile na fa na ọ na-ese na ịchọrọzi kedu mgbe o sebere ekwenụ mgbe o sebere ya wee sị mami ya na after that first surgery emelie ya afụ na ụzọ nwa ya nwoke anya na ọ kpọrọ ya na fon na onye ọ na-akpọ na fon bụ mami ya unu jụọ ọnya ma ọnya na mami ya na-akwụ ka ọnya na ya na-abụ na-akwụ mami ya ka ọ ga-anụ ka ọnyanwa ka ọ ga-anụ mami ya sị ya na ọ bụrụ eziokwu ya sị ya kpọọ ya ka ị jụọ ya anụ mami ya wee welu fon wee kpọọ ya wee nata onye wee sị ya chekwala o kedu mgbe iji efe enyi gị nwaanyị last o kwuo ka ekwene mgbe ị kpọrọ ya na fon last na o chetere kama na ya na-akpọ mami ya na-ajụ ọra hey mama the boy wee sị ya nne ọ bụrụ na ị chọọ anụ na nwa m nwoke na-efula efu ka ọ bụ na ọ bụrụ mmadụ na ya bụrụ nge nwa na ya ma nne ya na ọ kịara for you it's not like na o nwee ife ọ na-eme pụrụ iche ya jee ka ọ nụba mama gị na ya bụrụ nke nwa na ya ma nne ya ka ya na-agwa gị eziokwu papi ya si n'ime ụlọ pụta sị ya na ọ bụrụ na ihe a niile ekwu bụ eziokwu isi na ịma nnu nwa m nwoke I will not blame you papa the boy o na mama the boy nyekwe ha mana papa nkie na mama nkie si na iwu na ya ga-anụ ya mụna funu gị ife ka ọ dị otu ka ha ga-esi wee chọọ ipushunye na nwoke mere abandon n'ụlọ ọgwụ wechi na isi na ya na obe this man otibie ife afa ga-asọpọt ya ife ọbụla dị ga ya emere afa ga-asọpọt ya bikos na mama ya agwasịgo ndị mmadụ ịmago na famili afọ nwere afa na a na-anụ afafa na afa ji ego ịmago na popular family ọ gwasịgo ndị mmadụ onye na-achọ ịnụ nwa ya nke nwa osikwa nke a na ya gbọrọ sef na mgbe ya nwere accident mami ya je na-ayọ the guy na-epe etigharị the guy na mami ya sef na-akpọ the guy uche ha bụ na ya kara ịnwụ na the accident ka mami ya nụziri na mama the guy na papa the guy si ya na o nwere right esi na ya ma nnụ nwafa ebe afọ ka ike nọ wee gwụzie mami ya o wee gawa otu ọnụ wee yọbịa sị ya na ọ nwekwana ka ọ dị ịmago na ndị mmadụ amasịgolo ife ekwuru ekwu ife adọrọ mmanya n'isi kedu ife iche ọka ya na osikwa nke ọpụọ nke ya sị ya na ịbụrụ ezigbo nne na papi ya bụrụkwa ezigbo nna ụsa ịza okotoko afa ya na-ekene chukwu na ya nụrụ dị ebe afọ bikos na ya nụrụ dị ebe afọ egbugo di ya egbu n'ụlọ ama nkwu okwu ife unu chọdebele ịnụrụ na nwa unu na-anụ dibe onye dị otu a without minding mgbe o sinyere ya n'ite nakwa mbọsị kịta ọ na-ese ndele ya test ọ na-ayọ ya biko ya gbaghara ya dụ sọrị osikwe nke ọ pụọ nke mama ya
na-ayọ na ọ kakwanụ mma onye ịmaalụ da na onye ịmarọ na dọkịta bụ maka ọtọ gị ọ na-afụ everyday ka o ji wee fall in love with you, na ọ bụrụ na ọ lọvụ gị na o nwere ike o see gị ugboro na ọ ga-ese gị kịta ọ hapụzịa gị, akwụsị ka ya wepụta ebe ọ bụrụ gị kedu onye ị ga-anụ na o nwerekwa ji ife ọzọ mere na-abụghị na ọ abandonụrụ ya n'ụlọ ọgwụ ọ bụghị ghọtago ị ga-anụba dọkịta ibelivu nọ maka ọtụ ya ka dọkịta ji wee fall in love with her. Mana mgbe ụfọdụ mmadụ nwee ife mberede okporo ụzọ ụfọdụ eche na ọ ga-anwụ ịghọta ịjọ m ga-asị na dịga ya mara na ị ga-eme eke na ị ga-asọvive papa ịghọtago, mana ọ bụkwa ma ọ lọvụ gị o nwere ike ọ bụ na ọ lọvụ gị nọ na mara na ị ga-eme eke ma ihe bụ mmadụ imefe ọsọ onye nwa bụ ife tripụrụ ya ọf wee mela ọsọ papa ịghọtago. Abịakwa na nke na ọtọ gị ka dọkịta ji wee nwere ike ịghọta nke afọ anything can be possible nne m I don't know, mana ebe o kwugo na ọ ga-anụ gị mbụrụ gị mbụrụ ngwongwo m chigha azụ be nna m wee malụ ma ọ chọrọ ịnụ m actually because na ị nọ ebe afọ bụ kịta iwekwala ọtọ afọ nye ọ na-esule everyday before you know it you get tired of that because idekwa enye anya na ụzọ ọzọ ọ bụrụ gị nwa bụ nwaanyị izizi gba ọtọ dọkịta fugoro ọ na-afụ so many of them every day. Ike ụmụ nwaanyị na-arụ ụmụ nwaanyị is nothing to doctors, so mgbe o ji pikie nke gị ịmara onye ifile n'ọnya nwa enye gị feature go for that person. Ụmụnne m tii na ọnụ n'okwu a kedu ife unu ụlọ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.